Ọmarịcha m, kekwanụ a nke ihu gị dị etu a, ka ife ọ bụ ka ihe na-eme? Nna anyị, obi adịghị m mma at Ezi all. ọ, ka ihe ọ bụ, nne? Nna anyị, kemgbe m bịara obodo a, my kids have not been participating in any cultural activities and I'm not happy about it. Ah, that is not a problem. Ịnụ maka Father Peter's Igbo Kids International What about Chicago? them? Ah, Father Peter Igbo Kids International bụ ihe na-akpọkọta ndị nwe Igbo niile nọ na Chicago na okirikiri ya. You mean? Yes, they always there. This is the third edition fa na-akwado this year. A na-akwado since otogo mgbe bidoro ya. Wow, biko, kemgbe a ga-eme ife Ha a? na 31st August 2024. 31st August 2024. Yeah. Wow, we are going to be there. Yes, kpọrọ onye ọbụla, kpọkwa ndị adịgo, kpọkwa ọ bụ Igbo ka anyị asụ ụbọchị afọ. Nsogbu adịrọ. Come and enjoy a fun-filled day of picnic and cultural day. Starting from 12 p.m. Relaxation, dancing, and eating. Delicious Igbo cuisine, yes. Roasted corn, ezigbo ọka ahụrụ ahụ. Ka ọ bụzi ọmalịcha ji Igbo, moi moi, fried ụkwa, ife olili ka nkụ. Echefukwana na anyị ga-ata anụ ọkụkọ, azụ, yes, nazi ọmalịcha Nigerian jollof rice nke akwara aka wee si, and many more. Watch our Igbo kids born in diaspora showcasing their cultural heritage. Bịa ka ikili ụmụazị Igbo amụrụ na mba ofesi ka ha na-egosipụta ejirimara ndị Igbo dị iche iche dịka traditional dancing and wrestling, storytelling. Bịa ka efu ebe ụmụ anyị na-akọ akụkọ ụwa. Echefukwana na a ga-akụziri anyị ihe maka ọjị nakwazi otu Igbo si agụ oge. Ee, a na-ahapụzi isi aka agba ụrịọm? Mbanụ, maka na anyị ga-eme emume iheji ọkụ, ịwa ji ceremony, and many more. Don't miss out on this exciting celebration of our Igbo culture. Ekwekwana ka akọrọ gị akọrọ o. Nọrọkwa ebe ahụ, gbarakwa bịaba na Chicago. Subscribe to our brochure. To learn more, kindly call the number on the screen. Gị bụ onye Igbo, let's come together and celebrate our rich cultural heritage. Father Peter Igbo Kids International Chicago. Ọ nụrụ karịa ibe ya o, onye agbajọkwana nke a o.